ndị Igbo anyị na-ekene unu. O wee bụrụ onye nke gị Ugochukwu ike okwu ọnụ na-ekwuru ndị Igbo na Igbo. Anyị abịakwa n'ọzọ n'ụbọchị nke taa ka anyị gosi unu ka o si dị gbasatara omenala Igbo. Anyị bịara ka anyị kụwa anya bụ aka oyibo nsogbe. O wee bụrụ ya, o nwere n'obi anyị na obi kara aka, obi ndị Igbo ka anyị nọ n'ụbọchị nke taa iwetara unu ka o si dị n'ala Igbo. O wee bụrụ ya, tupu anyị aga n'iru, anyị gere ọkwa ndị a anyị anachie ka anyị gwa ka o si dị. O wee bụrụ ya n'ụbọchị nke taata, anyị nọ n'obi ndị Igbo. Onye na-anụ olu ya bụ Ugochukwu ike okwu, onye na-agwa ka o si wee dị n'ala Igbo. Ọ bụ oge omenala na ọdịnala ndị Igbo ka anyị nọ. Nke nwe bụ onye Igbo, ife ọdịnala na-adị mma, ife Igbo na-adị mma. Oge eruo, bute oche gị kpọkọta nso ka ịfụ ka o si wee dị. Anyị nọ n'obi Igbo. O nwere nwa agadaga nwoke Igbo ji eme ọnụ, anyị na ya nọ. O wee bụrụ ya, anyị batara n'obi ndị Igbo taa. O nwere nwoke mma egosi gị, a na-akpọ ya ikekwe ịnagwa anụ afọ ya oke afọ ụzụ. Nwoke Igbo kajara akaja, nwere ara nne ya, afọ dimkpa, afọ ogologo imi ya, dimkpa taa aka afọ ichere ya, taa ka ọ bụ. O wee bụrụ ya, uru wee fụ na Igbo nwere ebu nwee mfụ, ka anyị fụnya nwa amadi ka ọ gwa anyị nke ntị na-eri. Wee bụrụ oke afọ ụzụ dịka nsi gwa unu na ọya ka anyị na ya na ugbu a. Nwanna, anyị ekene gị. Anyị ya ata na ọjị aka na ọhịa ọwụ anyị ga-adị. Gwazie ndị Igbo afa gị na ife eji mara gị. Mụnwa bụ Maazị Okafọ Ụzụ Ugochukwu, onye Igbo ukwu, onye isi oche otu mbido Igbo, nwekwazi aka eze na Igbo ukwu. Daalụ. Ọ dị mma. Ndị Igbo na-ege ntị, anyị ga-ajụ gị ọtụtụ ife maka na anyị ma na ịkara aka n'ala Igbo. N'obi ebe anyị nọ, anyị na-anụ ọtụtụ ife gbasara ebe a. Anyị chọrọ ka ịkọtụrụ anyị akụkọ kedu ebe anyị nọ, maka na ụfọdụ nwere ike sị kedụzi ka Kpakpando si jee n'okwu arụsị, ma ọ bụ kedu ka o si jee ebe ihe na-etu a ihe omenala, maka ụfọdụ aghọtachaghị omenala. Kedu ebe anyị nọ ugbu a ka ndị Igbo mara? Ebe ị nọ ugbu a bụ obi Igbo. Ọ bụ ọdụ obi Igbo ukwu na obi Igbo niile, Igbo zuru ezu. Igbo nọ na Anambra, Igbo nọ n'Imo, Igbo nọ n'Enugu. Akụkụ Igbo ọbụla isi na-ebịa, ebe a bụ obi gị, na obi ahụ ka anyị nọ. Oge nna anyị Igbo si ebe o si were bịarute n'obodo a, o tego ihe dị ka narị iri afọ asaa na iri na isii tupu amụọ onye nzọpụta, ka nna anyị Igbo biri n'ebe a. Tupu amụọ onye nzọpụta Jizọs Kraịst. Nọ ebe a ka o biri. Eri oge ahụ lukwe na-amụ onye nzọpụta obi ebe a. Ebe a ka Igbo siri gbasasịba gawazie n'akụkụ ebe niile ndị Igbo nọ n'ụwa kịta. Ebe a bụ ebe ikpeazụ
nwoke ahụ bụ Igbo biri. Ọ dị ụzọ ebe na-abụ o biri. O nwere ebe o biri na mgbago na ngongo, ma na ebe a bụ ebe ikpeazụ o biri, bichazie ebe a. N'ebe a ka ọ nwụrụ, n'ebe a ka e nyiri ya. Anyị nwabụ ndị nọkwa n'ebe a ma ebe e nyiri nna anyị Igbo. Ndị nna anyị ha na-akọ ya n'akụkọ, na-efu ya n'ifo, ma na-etu a ka ọ dị ruo ugbu a. Maka na ịchọ ịma ma ebe a ọ bụ obi Igbo, o nwere ọtụtụ akara nrịmama gosiri na ebe a bụ obi Igbo ka ọ bụ n'eziokwu. Maka na Igbo ukwu bụ isi Igbo. Igbo ukwu abụkwa n'isi Igbo bụ ebe a ka o bidoro. Ya bụ na anyị ma ihe niile. Onweghị ebe anyị siri bịa, onweghị ebe anyị si, anyị bụ ebe a ka anyị nọ. Onwe ha obodo nọ n'Igbo si na ha tụrụ anyị. Ihe niile eji mmadụ Igbo bidoro ebe a. Ya bụ na ị chọọ ịmụ omenala Igbo, ị jụọ ebe a. Ọ ife a na-eme ebe a bụ omenala. Maka na ọ be nna ka a na-esi amụta etu ndụ si adị, ọ bụghị be nwa. Ebe nna bi na etu nna si eme ihe ka ụmụ ya ga na-esi eme ihe. Maka na obodo ọbụla nwere agbụrụ, obodo ọbụla na-adị ka ha na-adị. Ka ha na-adị ebe etu nna siri dị, ọ bụghị etu nne siri dị, maọbụ etu nwa siri dị na etu nna siri dị. Ịchọ ịmụ omenala, isite ebe a, site na ngwulu a wee gaba, site na Igbo ukwu. Maka na omenala Igbo ukwu ya bụ isi omenala. Daalụ. Anyị na-ekele mana ị na-akọwa na ebe a ka nna Igbo biri ikpeazụ. Ka nna anyị Igbo, ọ bụghị nna Igbo, ka nna anyị Igbo. Kedu efe ya? Aha ya bụ Igbo. Igbo. Mana anyị chọpụtara na e nwere agbụrụ atọ mebere Igbo. Nke mbụ bụ Igbo, nke abụọ bụ Eri, nke atọ bụ Ụmụarọ. Ọ ya kedụzi ebe a ka ebe ya wee bịa akọwalụ gị ya odo anya. Onwe ha agbụrụ ịtọ mebere Igbo. Anyị azabụ ha alọ mechazi sị na atụme na-emeze tube nna anyị Igbo anyị bụrụ Igbo. Anyị azabụ Eri mechazi sị na etubere nna anyị Igbo anyị bụrụ Igbo. Anyị bụ Igbo mbọsị ụtụtụ, mbọsị mbụ Chukwuma na anyị bụ Igbo wee kee anyị Igbo. Ihe anyị ji ekwu ya bụ na ka Igbo bịara ebe a bili, o bitere ezigbo aka, enweghị ife na-eso okwu ya na ụmụnne ya ebi. Kama ife ị ga-ajụ bụ ma ọ bụ ofu onye mụsara Igbo niile a, ya bụ ihe ọzọ ị ga-ajụ. Mana ihe dị na ya bụ na ofu onye bụ onye isi. O nwere mmadụ ịsaa, ezinụlọ ịsaa biniri ije. Onye isi ha bụ onye ndu ha. Etu o si dị n'akwụkwọ nsọ, Mozis abụghị abụ ụmụ Izrel, mana o nwere ndị ọchịrị. Mana ịkọchacha akụkọ ụmụ Izrel, ịkọ ha akụkọ Mozis, ịma na akụkọ ga-ezu oke. Ịghọta ihe na-ekwu? Emekọtara sị na Jekọb bụ Izrel, ọ na-abụ Jekọb mụrụ Izrel. Ọ dị mma. Ebraham abịana. Ebraham abịana tupu enwee Jekọb. Ihe anyị na-achọ ịkọwara gị bụ na nna anyị Igbo bịa bụ onye isi ezinụlọ bụ ezinụlọ ndị Igbo. Mana ife iyi ama bụ na ha bịara biri ebe a, si ebe a bido ebe a gbadabazie bụrụ ebe ha na-akọ nri na-emeretara onwe fa. Ihe dị ka ndị adazi nnukwu bụ ebe aha bụ adazi bụ ndị ọchịagha, bụ ndị na-afụ maka agha. Ọ dị mma ka anyị ghara ikete aka. Igbo anyị na-ekwu dịka nna Igbo ahụ ị na-ekwu, ebee ka o si? Kedu onye mụrụ ya? Nna anyị Igbo si ebe tere aka. Ihe anyị ma bụ na Igbo mụsara anyị, mana onye bụ nna ya kpọmkpọm onye mụrụ Igbo anyị amarọ. Mana ọ nna anyị Igbo bụ onye anyị ma mụsara ndị ọzọ. Ịchọ akpọwara ndị ọ mụrụ were bido gaba n'ihu. Ị na-anya ife ihe anyị ji ekwu ihe anyị na-ekwu bụ na ọ dị ugbo eze ịtọ chiara na ana Igbo a. Nke mbụ bụ Igbo ukwu, anyị nwa bụ Igbo na-achịbụ Igbo. Emechaa enwee ọgba aghara. Mgbe nwere ọgba aghara, onye bidoro ọgba aghara ahụ nwoke a na-akpọ igurube aka tegete, igurube okotu, nwoke a na-akpọ okotu. Ihe eji akpọ ya okotu bụ na ọkụlụ otu, ikpe ịma ya na-akpọ ike otu. Ọ bụ ndị sụrụ oyibo ọsị na ọkụrụ gange. Mana ihe ọ bụ mmadụ ikwu otu, mmadụ ịkpọkọta mmadụ na-abụ ka anyị jee buso ndị agha ka anyị wee were ọchịchị. Aka ka eji akpọ nwoke ahụ okotu. Nwoke ahụ bụ okotu ya kpokọta ndị agha bịa ọgụ n'obodo a, emerikwala anyị n'agha. Mana obodo ejiri Igbo agha ahụ bụ obodo gegodo gee ntị ihe amụta ihe n'ihe na-akọwa. Obodo ejiri Igbo agha ahụ bụ obodo a na-akpọ Ogbodi. Ha bi n'oke anyị na ndị Ichida. Egbugidere obodo a gbugide ha etikọrọ ha na Amichi, mana ha abụghị Amichi. Olu ka
okotu bịa busocha agha ebe a merie ukpueze Igbo dị n'ebe a ọ mgbe ahụ ka onye isi ezinụlọ a onye isi obodo a onye isi ogbe a na-akpọ Dege gbaka ekuri egbe ọsọ ndụ bịa bụ nwa mbụ Igbo mụrụ yote na-ekwu ya ka eji akpọ ebe a ụmụ Dege gbaka ekuri egbe ọsọ ndụ. Ị ma na ebe ka mba anyị chọrọ ime ka anyị ghọta bụ ihe gbasara ụmụ eri na ụmụ ara na ụmụ Igbo ya na nkenke etu o si wee ọ ya ka m na-akọwara gị ihe ebugodo ụzọ bụrụ onye na-ege ntị. A sị gị na ka Igbo bichara ebe a Igbo bitere aka ebe a nwụọ ụmụ ebiri n'udo emechaa nna anyị Igbo nwụọ enye ya ụmụ ya bido biri na-aga ganye mgbe anọkọtara akụwa otu na ezinụlọ ya kwatuo ogbe eze n'ebe a nke nwoke merie n'obu nwoke a na-akpọ Okotu emerichazi ebido na-achị ka ọ chitekwara aka nri bụ tosiri ịbụ ata na ịgara na-ekwu nri tosiri ịbụ ata na ịgara onye na-aba ata na ịgara na-abụ onye tọchara nwoke karachasịrị bụrụ ikele mgbe o rubere eri ịbụ ata na ịgara ya na ụmụnne esebe okwu ma n'ihi na ya ka ata na ịgara rubere ha chụpụ ya ọsọ ka ọ na-agbazi ọsọ ndị ya wee gbafete na osimiri a na-akpọ Ọmọbara mgbe ụmụnne eri chụrụ eri bịara na osimiri Ọmọbara o wee tibe mkpu wee fụ na onwego ndị bi n'akụkụ osimiri ebe nke ọzọ na-achọ ịgbaje o tibezie mkpụkpọ ndị bi n'akụkụ mmiri ahụ wee bịakwute ha wee sị na ha ama onye bụ na anyị mara ndị bụ na na-anọkọ ọgụ na onwe ihe anyị na gị na-abụ ga-esi gị ebi gị na ezinụlọ gị ha na ndị a na-akpọ Agreli ugbu a were gbaa ndụ n'etiti mmiri Ọmọbara a na-akpọ Agbanabụ Ezu ebe a ka ha nọ were gbaa ndụ gbachaa ndụ kedu ya gbaa na ndụ ụmụ eri bụ na ihe emegide ndị Igbo bụ na ihe emegide ụmụ eri na-agbatakwutere ụnụ ọsọ ndụ maka ihi na ha bụ ndị ọkụ azụ Igbo wee ndị Igbo nọ ebe ahụ wee nye ha n'akụkụ mmiri ọ ya ka o ji asị ka ntụpe nga azụ n'ihi na esi gịnị esi m olu ụmụ olu bụ ụmụ nri ọha bụ ndị abụ ndị nri ha bidoro na Agreli ebe ọzọ ha kwụsịrị ibu n'Oguta ha bi n'akụkụ mmiri onwe ebe ọzọ ha bi ihe kpatara ndị nri ji biri ebe ha bi kịta bụ na n'oge mbụ n'oge gboo mmiri nnukwu osimiri Naija siri n'Idana wee gbagote ruo Idana nke uke ha o si n'ide mmiri nnukwu ịbanye Ọnịcha ịfụ na nnukwu mmiri Naija siri na Naija apụta nwere ofu aka na banyere ide mmiri si ide mmiri ahụ gbagote ruo Nnobi na Idana wee si ebe ahụ wee banye n'ezu Agụrụ wee si ebe ahụ banye na iri ọcha nri ihe niile na-efuru bụ ebe a na-akụ azụ a na-akụgide azụ bido ebe ahụ niile wee gagide banye na nnukwu osimiri Naija ya mere na ebe niile ụmụ nri bi tata bụ ebe a na-akụ azụ maka ihe eji ma ha abụ ịkụ azụ ihe ha na-akụkwanụ ihe bụ ọrụ ha na ana ịgara ruo tata bụ ịkụ azụ ọnya ka ha ji bụrụ ụmụ olu anyị na ha ebighị ha bi n'ọnụ mmiri anyị nwabiri n'ime ala maka na ndị gboo bụ na mmiri ka ije chute mmiri ime gịnị ịgbagowe ebe ego nwe obodo na-ebi n'ọnụ mmiri mana ebe ọrụ ndị abụọ ọrụ ịkụ azụ ọrụ ndị Igbo nke eji ma ndị Igbo tata bụ ịkụ ugbo ọ bụghị ịkụ azụ ruo echi ihe eji ma ndị Igbo bụ ịkụ ugbo ọ bụghị ịkụ azụ mana ndị nri bụ ndị bi na-akụ mmiri ya mere na mgbe ha bịa na-enyere ha ala na-akụ mmiri ha sị na onwe ihe jikọrọ anyị na ha na ha ihe egbu anyị ha egbu ha anyị na ha biri n'udo ha na-agọrọ onwe ha na-emere onwe ha ihe ha na-emere onwe ha megide ganye na ha ebuo gbanyechaa mgbọrọgwụ wee buru agha buso Okotu merie Okotu ọ mgbe ha meriri Okotu ka ha bidozi echeba si na ha abụzi Okotu bidoro Igbo agha mgbe ha meriziri Okotu bi na-adazi enu ka obi anya bụ onye isi agha ya bụ ọchịagha ndị Igbo n'oge gboo onye mụrụ ya Igbo mụrụ ya Igbo mụrụ ya ụmụ Igbo nke maka ụmụ arọ ebe ka ha ụmụ arọ ihe meziri n'owu mgbe a bịara na agwabụ gị mgbe na mgbe a bịara ịnụ ọgụ Okotu Igbo na Okotu nụrụ ọgụ na obodo ejiri were ugbo agha ahụ bụ Ogbodi egbugidere ma ya na-agbara egbugidere obodo gbufu ha mmadụ ịtọ ndị mmadụ mgbe a na-anụ nnukwu ọga ndị mmadụ gbatere ebe tere aka
efu na ndị kama ndị nwere agbagobe ha agbadaba baa n'ime ọhịa maka na ihe na-abịa na-agbamiga n'ime ime ebe iyi azọrọ ndụ. Ọ ndị ahụ gbapụrụ ọsọ mgbe a nụrụ ọgụ Igbo na Okotu na ndị gbakwara ọsọ mgbe a nụrụ ọgụ Nri na Okotu. Ya bụ nnukwu agha na-abụ ọ bụ n'usoro Igbo sị na empire. Mgbe a nụrụ agha ndị oyibo na-agba empire, mgbe a nụrụ agha n'etiti empire Igbo Ukwu na empire Okotu, ọtụtụ mba gbara ọsọ gbabaga n'ime ọhịa. Mgbe a nụkwara agha Okotu empire Okotu na empire Nri, egote na-ekwu ọtụtụ mba megịnị gbakwara ọsọ. Ọ ndị a gbapụrụ ọsọ gbalaga n'ime ọhịa, gbalagaziere ebe ahụ ozozie na ha si ndo nwere ebe ha si birizie ebe ahụ n'ọrụ onwe ha gbagidere jekwute ndị Efik, ndị obodo ndị a na-akpọ Efik bi na ndịda Naijiria. Mgbe ha jegidezire ha na ha bili na-emekọzi ihe uhu ha dozie n'ụzọ Kalaba. Ọ ya nwa mere na mgbe ndị ọcha bịaraziri site n'ụzọ ndị ọcha izi bịara n'ala Igbo si ụzọ Wọrị bata Bini, si Bini wee bata ala Igbo. Ndị anyị fụrụ bịa na ihe dịka ebe iri afọ otu narị na iri anọ, ebe 14 ihe na-enwere ihe AD ka a nwụchara onye nzọpụta. Ka ndị izi bịa na bụ ndị Potoki, ya ka eji akpọ ga ebe onye ọcha Potoki. Ọ bụrụ ịkpọ ya ofụma sị ndị Portuguese. Ndị Portuguese bụ ndị ọcha izizi ha na ndị Igbo mekọrọ ihe eji abụ isi onye ọcha Potoki. Ndị a bụ ndị si ụzọ Ọnịcha were bịa. Emechazie mgbe ndị Britain batara, ha asizie n'akụkụ ụzọ Kalaba. Mgbe a sị n'ụzọ Kalaba ahụ na-abata batazie Arọchukwu. Mgbe a batara ndị Igbo gbara ọsọ bụ ha bụ ndị gbanagalụ ụzọ ebe ahụ bido obodo ahụ a na-akpọ Arọchukwu. Mee n'iruo na Arọchukwu taata ha bụ ndị bịandọbịa jikọzie onwe ha ọnụ na-emekọrọ onwe ha ihe asị ụmụ Igbo bịara ebe ha abụghị ndị Kalaba, ha abụghị ndị Efik, ha abụkwa ụmụ Igbo mana ndị gbara gịnị gbatara ọsọ ndụ jikọzie onwe ha ọnụ na-emere onwe ha ihe. Efu na mgbe n'ihi na ha na ndị Kalaba emekọwa na ihe, mgbe ndị ọcha bịaziere na mmerie Kalaba bata ndị ọzọ ha zutere bụ ndị Arọ wee merie Arọ. Ha na ndị ọcha na ndị Arọ nụrụ ọgụ ohu ahụ. Ndị Arọ merie ndị ọcha ugboro niile ha nụrụ ọgụ. Ọ ka ebe chaziri ndị ọcha ka ndị ọcha sizi ha na ọ baghị uru na anyị na ụnụ bara ọgụ, kama na nwunye nyeziri anyị aka na-achụtara anyị ndụ anyị ga na-agba n'ohu. Etu esi wee nwezi Arọchukwu empire na ọ bụ ndị soro oyibo nwezi ukpo eze nke ndị Arọchukwu. Ọ ya bụ ukpo eze ikpeazụ enwere n'ala Igbo. Ọ ya mere na mgbe ndị ọcha bịara na Naijiria na-ekwuzi etu eji esi ihe na-ejikọ ndị Naijiria ọnụ, ewere ugwu Awụsa niile nye nwoke nọ na Sokoto, Sultan nọ na Sokoto maka ha na-erubere isi, were Yoruba niile nye mia nye ọba nke nọ n'Ife maka ha na-erubere isi. Abịa na ndị Igbo ọ lara ha ahụ onye ha ji enye, a na-ekwu ka enye eze Arọ. Abịa hafụ na eze Arọ bụ ndụbịa wubere Arọ, asị ka enye eze Nri, afụ na eze Nri nye ndị Arọ beriri eze Nri. Egotere na-ekwu onye meriri emeri ya ha nọkwazi were ọchịchị nye. Ọ bịa bụ na ndị Arọ na onwe ha meri n'ọgụ, ha achọghị itinye ọchịchị Igbo eze ha ka achịba ha etu ndị ọzọ si achị. Ọ ya mere na ndị Awụsa na ndị ọcha nechaziela anya wee ruo n'afọ 1925 puku na 1990 na ọgụ na ise ruo n'afọ 1925 wee sizie na ihe a ga-eme nke ha wepụta nwoke a na-akpọ HP Matu wee sị na ebe ọ bụ na onwe ha onye iji enye ndị Igbo na ọziere onwe ha etu ha. Ya mere na ndị ọcha mechaa jikọ ndị ugwu jikọ ndị Yoruba ha ejikọ nwe ha ndị Igbo merụ na ụmụ nwaanyị Igbo ji wee ruzie n'afọ 1929 wee bidozie ngagharị iwe oji achịzi n'anya anya ekwe ndị ahụhụ bịa ndị ahụhụ kom mere eji wee menye ndị oyibo na-akpọ agba human riot. Ọ n'ihi na ndị ọcha na ka ndị Arọ na-ene anya na-akara iwere ọchịchị ndị Igbo nye ha n'aka, ndị ọcha enyeghị ha, merụ ha ji wee dị ụmụ nwaanyị be ha megede ha ji emebe ngagharị iwe ahụ eme n'afọ 1929. Ya ndị Igbo nna ihe m ghọtara na nkọwa gị bụ na ndị ụmụ Arọ, ụmụ Eri na ụmụ Igbo bụ ofu ihe ka anyị niile bụ anọ ofu nne mụsara ofu nna ma ọ bụghị ofu nna na ofu nne ji Igbo niile jide Arọ jide Okotu mana o jighị nri bịara abịa. Ebee ka ha si bịa? Akọwanyere nri si Igala bụrụ na Kogi steeti ka ọ dị mma, mana Chineke gwara ụmụ Izrel na ndị bi be ha soro iwu ya tiri na ha nche bụ ụmụ ya. Ha niile bụ ụmụ ya. Ya na ebe nri bịara soro omenala Igbo
mechazie bụrụ ndị Igbo na anyị ncha bụ gịnị Igbo anyị na-ebi Igbo mana nwee mma agba gị doro anya na nri bịara abịa nri tiri ụzọ ihe na-abụ n'ala Igbo onwe omenala na-abụ ha si gara wee buru bịa nke mbụ bụ mmọnwụ nke ịbụ ọ bụ arụsị mbụ ndị nri tinyere mmọnwụ na arụsị n'ala Igbo merụ ihe a na-aza mmọnwụ na mmọnwụ zacha abụ atanwa ezoru jee jụọ onye ọna na-eti mmọnwụ zacha kpekpekpe eza atanwa ezoru ama nge ihe ịbụ bụ ata nwa ezoru abịa na nke ata bụ onye eze na-achị gara ezeolu bụ onye ezeolu bụ the king of nri ezeolu oru ebe eze nri cheta na ndị Igbo na-ekwusị na oru na Igbo bụ nwanne ọ bụrụ na oru ugbo Igbo ịghọtara na kịta ekwu ọ bụrụ na oru ugbo Igbo Igbo bụrụ olu aka mmadụ ndị Igbo aka anaghị ekwu na oru na Igbo niile ebe ofu ịghọtara o gosiri na onwe dị iche n'etiti mba na abụọ mana a sị na ha na-abụ nwanne o nkwere okwu udo onye bịara biri gị ụnụ bụ nwanne ihe ndị anyị na-ekwu kedu ihe rụtụrụ aka ma ọ nwere ebe edere ede gosiri na ihe anyị na-ekwu bụ etu ha ka ọ dị omenala ihe o ji mara omenala bụ nọ nna bicha onye nwa ya mụ na gị na-agbakọrọ n'aka etu ndị Igbo si enwere ebe edere n'akwụkwọ na-esiela ha akụ n'aka ịkọwara na ọ bụ n'aka ndị nri ka iti mmọnwụ o doro m anya na mmọnwụ si gara bịa Igbo a na-ebughị eme ya o dokwara m anya na ikpere arụnsị na ndị Igbo mụtara ya amụta kedụzi chi ndị Igbo na-ekpere tupu arụnsị abata n'ala Igbo ihe ndị be anyị na-ekpere n'oge gboo bụ ana ihe ndị be anyị na-ekpere emere n'oge gboo bụ ana na eze enu ọgwụna onye Igbo bịa onye Igbo bụ Igbo pụta n'ụtụtụ ọgọ ọfọ ahụ ọ na-aga ọ naghị agọrọ ya arụsị ọ naghị eje n'ihu arụsị ya were agụ ya mere o ji agba ịpụta ụtụtụ ihe izu onye Igbo na-eme na ọpụta ụtụtụ ọkwụwa aka ụchụ mgbe ma ya na-akpa ịkụ aka dịka ndị Juu si eme ịpụta ibụzọ fichaa onwe gị onye Igbo anaghị esibe ya apụ na mmiri emesaghị ya n'ọkpa o were mmiri ọkwụwa aka ụchụ fichasị ya nwe were kwado onwe n'ihu onye kere elu ebe ahụ ọ nọ ọnụ ha ana na ana ọ gbakwasara n'ọkpa na abụọ na ana ya na Chukwu anọrọgo onye Igbo eto anaghị eje n'ihu nkwu eje agụdosi ọ pụtara n'ihu be ya ahụ obidogo ya ozugbo ọ na-eme owere ọjị ya ọ na-akpọkuchie ọgbọ ha na-eze enu kpọ ha na ana ọ kpọcha na ihe niile o ji akpọ ọgọbazie onye niile ọgọ onwe ndụ ọgọ onwebeghị ndụ gọ ihe niile ndụ na-ejewara onwe ka ebe Chukwu abịama si fụta ọya ka a na-ekwu Chukwu abịama bụ na Chukwu abịama na eze Chiteoke ihe niile ndị a bụ ihe ndị Igbo ji atụnyere Chukwu na Chukwu ga-abịarịrị ịzọ ndụ nke ya Chukwu abịama ndị gboo kwenyere na Chukwu ga-abịarịrị imeme gịnị ịbịagbara ndụ nke ya ama ịbịa zọpụta ndụ nke ya ka akpọ Chukwu abịama mana o doro m anya abịa na nke ahụ amụtara m na Chukwu abịama bụ Chukwu na-edu ndị ije dịka anyị si mara ya na chi ndị ije wee na-akọwa na mara Chukwu ndị ije ka ezi ọ ya ka a na-ekwu nwere okwu arụsị a na-akpọ Chukwu abịama ka nna gwara na onye Igbo kwenyere na Chukwu ya bịara ịzụ ya na chi ya ma chimudumeje okwu dị na ya mana kedụzi ihe kpatara ịbịazie ndị Igbo kịta nwere ebe a ya ekwue ọ sịghị na ife arụnsị bụ omenala ọ bụghị eziokwu ọ maka ihi na ihe oyi kịta bụ nyekwuo anyị ihe dịka narị afọ 5 na-abịanụ ndị mmadụ echee na ụka bụba anyị ka o bidoro maka ihu etu ndị be anyị si aka ụka kịta isi na ụka abụba anyị ebe a ka o bidoro mụ na gị na-abụ nọ kịta ndị ọcha lụpụtalụ friji na-ajụ mmiri oyi ọkwa igwe na-ajụ mmiri oyi igwe nju oyi lụpụtara igwe nju oyi ọ na-ajụ mmiri oyi ọkwa mana mụ na gị na-abụ lụzọzie nọ n'ọgbụ ka a na-ebutebu nnukwu ite eji echekwa mmiri ọkwa kịta ka ndị mmadụ bido ma ọ n'ọrụ efu kịta nọ kịta ka ndị be anyị bịakwazie na-asị na ndị gboo na ịṅụ mmiri ekutere n'ite na aka gwụọ ya na mmiri nọ n'udu enweghị ọya na-abaghị maka na ime udu ahụ emechara ya ghee ya eghe kwado ya ofụma na onwe nje baa n'ime udu ahụ ogbuo ya mana mmiri ga-abịakwa megịnị dị ọcha ifuru afụfụ ndị be anyị na-atụ ugbu a ije gote injin na-apịcha mmiri iji gote igwe na-apịcha mmiri ọ pịchagide epịchagide nke ndị be anyị na-akpọ pure water ifu na ihe a niile ihu ọ na-apịcha pịcha ka i were ṅụọ na ịgbara mmiri gbaa ya n'udu na ofu ntabi anya udu eme mmiri gị ọdọ ọcha
efere kịta udu eme mmiri gị ọdọ ọcha ị bịaghị ha nghọtanwu ihe na-egbu mmadụ n'ime ya ifiri ugbu a mana ifusi onye kịta debere udube ọbata be gị na ikuru mmiri na uduku onye ha ekwe anya ọ sị na-ejebe n'ụka ndị Igbo na-ege ntị o nwere ebe anyị na-aga nke mbụ bụ na ife mmụta dịgodo n'okwu Okafọ ụzụ nwa afọ Igbo amụcha na-akọrọ anyị ugbu a bụ doro anya na ofufe arụsị esoghị na omenala ndị Igbo na mmọnwụ esoghị na omenala ndị Igbo gị nwa bụ onye Igbo na-akụdo aka na ife arụsị na iti mmọnwụ na nna nna gị mere ya na ihe eme ya ọ bụrụ arụ ka ịghọta na iti mmọnwụ na ife arụsị adịghị na omenala Igbo na ife dị na omenala Igbo bụ ife Chineke kama na ha na-efe ya n'ụdị ụzọ ha si were fụ ya mgbe ahụ ọ dị mma anyị ga-anachighekwa na nke Okafọ ụzụ na omenala nke na-abịara n'ụlọ ọrụ Kpakpando ihe ndị Igbo anyị nọ ijide omenala dọrie ya adọrie ka ịfụ ka o si dị ka a na-ekwu okwu ndị a ka a na-enye gị ihe nnwale obodo ọwụ na isi elele Kpakpando ugbu a n'ala Igbo maọbụ na mba ụwa ohere dịara gị ịkpọ anyị n'ekwentị ka anyị bịa ka ị kọọ ma o nwere ife megidere ife Okafọ ụzụ na-ekwu maka nna ndị Igbo maka anyị ga ha egosi unu n'anya unu afụ ka a kpọrọ ya n'azụ anyị ha egosi unu ya egosiche unu obi ya obi Igbo onye ka a kpọrọ ka o ji opi na ikenga ya n'aka tụi abụba ugo n'isi anyị emecha egosi unu ọfụma unu afụ ka o si dị mana ihe bụ isiokwu bụ na anyị chọrọ iweta omenala Igbo dọrie ya ka ịghọta ya ọfụma ọ bụrụ na o nwere ihe ị nwere gbatọjuru gị anya n'ife a na-akọwa ohere dịara gị ịkpọ n'akara ekwentị na onyonyo Kpakpando ga-ewetara gị ya n'uju obodo ọbụla ohere adịgwo kịta ide akụkọ maka obodo gị nke a na-akpọ dọkụmentrị kpọtụrụ ụlọ ọrụ Kpakpando ka abịa ka enye gị ntụziaka etu ga-esi ya ka Igbo fụ ya anyị ga-anachighekwa ma ọ bụrụ na ị gere ọkwa ndị a anyị na-abịa ndị Igbo anyị ekenekwu unu ọzọ ka bụkwa onye nke gị Ugochukwu Ikeokwu mụ na ogbo m Ugochukwu Okafọ ụzụ nwoke agbazikwana m ịga na-azụ Ugochukwu mụ na gị onye zi ituoru ugo mana anyị ka dobada ụbọchị nta ka a chụọ na Owere mgbada maka na o tegwe achụbara na Owere nchi anyị abịa ọzọ ịkọrọ ọtụtụ akụkọ maka ndị Igbo ebe ọ bụ na ọ bụ ofu nna mụsara Igbo wee gbasaa kedu ihe kpataziri o ji doge ka ọ fịara ahụ kịta ndị Igbo ịbịakọnata ọnụ were ofu obi ọ maka ọgụ ahụ a nụrụ Okosu na Ụmụeri na Ụmụarọ nụrụ ihe bụ ndị Igbo ijikọ ọnụ jiri si ike bụ na ndị be anyị isi onwe na onwe uchu agba ngana isi onwe na onwe uchu agba ngana unu ghọtara inu a onye nwe mkpọ a Okafọ ụzụ ji mkpọ mụ pụtasị ya na ozighị ya nwe mkpọ onye bụ isi onwe na onwe uchu agba ngana onye bụ isi okwu onwe ya na-akọ nwere isi ebugoro ụzọ kwugodi ihe etu o si dị ndị be anyị sị na ọ bụrụ na etoghị ochie anaghị ekwu maka ọfụọ unu nụrụ ya ndị Igbo ọ bụrụ na etoghị ochie anaghị ekwu maka ọfụọ ihe ebugoro ụzọ zọpụrụ ochie ka ọfụọ wee rube gị aka maka na akpụrebe ntị amabara ọnya ka anyị na-ekwu na ife anyị na-akọwa n'ime ya bụ na Igbo ijikọ ọnụ dị mfe tekwa aka
ihe o ji wee dị mfe bụ na ọ bụrụ ka anyị bịa kịta n'ala Igbo were sị nke mbụ aha a na-esi n'isi ese nkụ. Ịbịa ị na-anya efu na ndị Yoruba jikọrọ onwe ha maka ha kwetere nọọ n'ife ka ha siri bido. Ndị Asa jikọrọ onwe ha ọnụ ma na-ekọwa na ugwu Asa kọwakọcha ịnawa Sokoto maka na onye eze na Sokoto gboja ha na onye ọbụla ege ntị mere na ihe ọ na-eme na-egegoro ihe nwoke ahụ eme gịnị ji ekwu ntị. Ịbịa n'ala Igbo sie ike maka ndụbịa biri anya na ịka nkụ. Ọkwa a na-ekwu okwe ị na-ekwu okwu ikwuwe n'okwu Ọnịcha ị nwere ike ikwu okwucha Ọnịcha asị gị na ha ekwe ikwu asị na Ọnịcha bụ ndị Igbo Ọnịcha bụ ndị Igbo n'ụbọchị ka ha bụrụ ndị Igbo. Ọnịcha bụ ndị Ịchan ha bụ ndị Ịchan ị na-ajụzi gị etu anyị si na etu anyị na ha siri bụrụ ọ bụrụ ndị esi n'obodo agba ohu kpọchere eze Bini gbaa ha amụ debe ha n'obodo a na-akpọ igu kwema ya na-akpọ igu. Gịnị ka eji igwe eme? Eji igwe ama mkpukpu egwu na-atị ya eji igwe ama mkpukpu. Onye eze Bini werekwa ya agba ụgwọ eji agbakwa ụfọ. Onye eze Bini bịa n'ala Igbo gbuo ndụ mmadụ na-abịaghị ha bịa o si n'obodo akpụkọ ndị mmadụ ha jee na-akpụrụ ya ọ na nchara na ọ na-edo ihe a na-akpọ ndị ọcha na-akpọ bronzes. Ha jee na-akpụrụ ya ọ sị ka ndị a ya jere kpụrụ ụmụ ha ha bịa ebe a na-arụrụ ha ọrụ ka a ghara ịtụbaba ụmụ ya nke a ghara ịtụbadị nwunye ya ime ya esi ebe a zeta agbụrụ ndị a nke o jidere ọgba ya amụ wee dobe ha ebe a na-akpọ ama Igu nke ndị ebe na-akpọ Igu street na Bini ruo taa. Ebe a ka a na-akpụrụ onye eze ihe onye ka emegidezi elu ofu onye Igbo agbata n'ohu ebe a na-arụrụ eze ọrụ igwe laikicha anya onye eze laikicha anya owesi na agaghị agba onye a amụ mechazie kpọrọ ya kpọnaga na Ịchan si ajee na Ịchan biri o were obodo Ịchan n'akụkụ ebe a duo ya obi ebe a ka ọ nọzi wee mechazie chọrụzie ụmụnne ya na ndị niile ọ mụkọtara na ndị na-ekpero na ya kpụzie ha nataba banye na mmiri wee bata ebe a na kịta akpọ Ọnịcha. Ya mere eji akpọ ha ama Ịchan ọnụ mara ndị Ịchan. Anyị ga akpọ Ọnịcha enweghị etinye eti ihe ka onwe ihe a na-akpọ okwe nghọta na ntị dịka asụsụ Igbo. Gịnị bụ Ọnịcha? Nye na Ọnịcha bụ ọnụ Ịchan ọnụ mara ebe ndị Ịchan bi anya ka a na-akpọ ha Ọnịcha ruo kịta. Ịbịa kịta na-ekwuzi okwu obi Ọnịcha asị na ekwe n'iyi na-ekwu na ha ekwuo obi Ọnịcha ịbụ onye Igbo. Ịghọtara na kịta anagịta ọkwa ndị gịna na-abụ ya na okpere ka Igbo na-ekwu ofu na-eme ofu bụ nda eruo iwe a na-ewegodu ha ịmago na ọbara mmadụ ịgba mmadụ ohu mmadụ si be nna ya apụ obi anaghị adị ya mma emechazi ọ bụrụ na ọ bụghị ụmụnne chọtara ya o ji aka ya nata esemokwu na-adị efere ya ndị uri binyeziri anya ebinyere bịara ịkụ azụ anyị na ha bụrụ omecha ebuso ha anya agha anyị na ha ya adị na mma ka agha niile a na chụrụ ụmụnne anyị chụdaga agbada ahụ ụzọ ebe arọ ọ na-abịa ya eme ka ọ dị na mma mana otu ihe ga-emezi ka anyị dị na mma bụ na anyị nọkwatara ọnụ kpọọ onwe anyị Igbo ukwu abịa Okotu abịa Nri abịa ndị Ara abịa ndị Ọnịcha abịa ejikọ aka ọnụ n'otu ana kwuo onye ekwuo Igbo ukwu gị bụ nna anyị bụrụ na isi ụnụ bụ onye ọbụla mara ebe ọ bịara mara ebe ọ danyere ejikọ aka ọnụ ihe agaba ndị Igbo onofuru ka o si aga nkọwa okwu na Igbo ukwu bụ mana achọpụtara m na enwere ọtụtụ Igbo enwere Igbo arịa m nwee Igbo etiti kezi Igbo ukwu eche m na Igbo ukwu bụ ka m si nọ n'akụkọ ebe anyị jegoro na Igbo ukwu bụ onye dị ukwu ya na o mere ihe dị ukwu. Ọ bụghị eziokwu. Obodo a zabara Igbo ukwu n'afọ 1940 nke nya 1946 nke nya nke ihe ha na-aza tupu mgbe anyị na-azụ Igbo nsogbu enwe n'obodo a bụ na mgbe ndị ọcha bịara a na-eje ọrụ n'ugwu ọrụ onye ọcha eruo onye usohie bịa ajụọ ya aha ya ọsị na anyị bụ onye usohie na anyị bụ onye akụrụ dị n'usohie ede aha ịma na onye ọcha ịbataba onye ọcha ọ na-ọjụba onye buru ụzọ jụọ kedu ihe na-akpọ kọntaktị adreesị asị kedu ebe ibi ịgba aha obodo gị ịgba onye Igbo jere onye Igbo kwudere ọrụ ugwu ọkpụ
onye ọcha jụọ esi akede ebe iso si ya na anyị si Igbo, onye ọcha pịaba anyị ịtarị na ọ chọghị ikwu eziokwu. Kedu ka iyi esi asụ n'isi Igbo niile ọ ya bụ esebere okwu apịakọtazie ndị be anyị ịtarị. Ndị be anyị nata n'afọ 1946 jee nzukọ sị na ihe onye ọcha ji apịara anyị afụfụ onwe ya anyị metere ka anyị chọọ ofu ihe gbakwunye n'aha anyị, maka na ama na ndị a niile bụ Igbo, maka ama na Isi Ọhịa bụ Igbo, Ikenga bụ Igbo, Ụmụọna bụ Igbo, Agreri bụ Igbo, Enugu Otu bụ Igbo, Ụmụahịa bụ Igbo. Ịpụtazi mmasị kedu ahụ obodo gị Nsụka bụ Igbo, isi a na ibu Igbo, Hometown go bụ Igbo. Okwu onye ọcha ghọta ọ ka o wee nwee ike kwuo onye ọcha ghọta ka ndị be anyị ji wee tinye ya ukwu. ka e maka Igbo arịa m na Igbo etiti ihe niile ndị ahụ bụ ịbịa kịta n'anya na-akpọ Igbo, ọ bụghị Igbo arịa m, ihe fa ha bụ Igbo anịa m, Igbo anịa m nke dị n'ụzọ eze eje Agreri. Ọ eruo ndị Agreri agbazie gị kpata ha Agreri ji wee mụta nwa be anyị Igbo anịa m. gịnị ka ị chere ha ji be anyị? Mbọsị ekwesịrị ịchọ ha ka akọ akụkọ maka dọkụmentarị. Mbọsị ịchọrọ nke anya gbadiere gị ka e maka Igbo etiti Igbo etiti ine n'anya efu agbagasị gị na anụrụ ọtụtụ ọgụ, ndị mmadụ gbaa ọtụtụ ọsọ. Iruo kịta efu Igbo ụzọ, Igbo etiti, Igbo eze, gịnị na anyị fụrụ ihe afụ Igbo ụzọ na Delta ịgaghị Ọnịcha jebezi ụzọ Bini, o gosighị na Igbo nọ n'ụzọ. Ị bịara ofe ya na-akpọ Igbo etiti ọ ebe ndị Igbo gbakọtara ọnụ. O nwere onye mụsara Nsụka, ọ ndị Igbo dị iche iche gbakọta ebe ndị gbakọtara ọnụ ha bụrụ ụmụ Igbo biri ebe a. Dịka iruo kịta na obodo ndị ofe mmanụ, obodo ndị Yoruba, obodo ndị ugwu Hausa, iruo kịta sị na Sabongeri na Kano bụ ndị Igbo bi na ya, ndị nwe onye ọzọ biri ha nọ. Ịma ndị Igbo bi na Sabongeri bie ihe dịka ebe 200 years ma ọ bụ afọ narị abụọ ma ọ bụ narị atọ ma ọ bụ narị ise na-abịa abịa. I jeghị ekwetezi na ebe a bụ ugwu Hausa ka ọ ya sị na ebe a bụ ọnụ ndị Igbo ka ọ bụ. ọ dị mma. ndị Igbo unu fụrụ ka o si aga. Ọ ka bụ na ọrụ Kpakpando na-enye gị omenala Igbo, ọdịnala Igbo ka o si wee dị. O wee bụrụ ya onye nke gị Ugochukwu Ikeokwu na Okafọ Ụzụ na ana Igbo na obi Igbo ka anyị nọ wee na-ewetara gị kpọmkwem. Ihe mmemme a chọrọ nkwado gị. Ọ bụrụ na ọ masịrị gị ka a na-enye nkọwa dị etu a, ka a na-aga n'iru ị na-ewetara gị ife ndị a, anyị chọrọ nkwado gị. ụlọ ọrụ dị iche iche, mba dị iche iche, ndị ji ego, ndị oji ego achụ ego, ndị obodo dị iche iche, bịanụ nye nkwado. maka na ọ bụ asị na onye nna ya dịrị ori na-emegide, ọ na-eji ọkpa agbawa ụzọ. ihe ji onwe dibịa agwa vụọ mgbọrọgwụ n'ajọ ọhịa agwara mụrụ ịbụrụ ka o si aga. anyị chọrọ nkwado unu. ọ bụrụ na ị na-anya na onyonyo ị ga-afụ akara ekwentị a ga-enye gị. kpọtụrụ ụlọ ọrụ Kpakpando, weta nkwado gị, weta afịa niile ị na-azụ ka anyị na-egosi ụwa, ka ị na-enye nkwado, ka anyị wepụtara gị omenala Igbo n'uju. Kpakpando apụtago mbata n'ala Igbo ije na nsọtụ ala Igbo niile iwepụta omenala niile dị n'ala Igbo. Okafọ Ụzụ, afọ m na ịdị ime wee jewe n'oge onye gbasara omenala Igbo dị maka na ị na-anya ịka bụ nwata, mana ihe m fụrụ doghị n'isi dị ka ọ karịrị gị. afụrụ ngo na ịka bụ nwata, mana ọ bụrụ ya bụ na esi na nchịta ụkwa ama nwata dị ụbọ nri. maka na ndị nke si na ọnọta echefu si na nna ya gwakwara ya, nya ọnọta ọhụda ama si na nna ya gwara ya. ọ bụghị na isi awọ ka esi awụ okenye, kama na ọ jere m na ịma ihe na ntị ka esi abụ ikeja. o wee bụrụ eziokwu. anyị abịakwa ọzọ. ime anya ịkọwagwo na eri ahụ ndị Igbo ịbịakọnata ọnụ bụ ma ebu Ọnịcha, ma ebu Igbo, ma ebu Nri, ma ebu Alọ, na anyị niile ịbịakọnata ọnụ ewee kpakọọ arụ ọnụ, anyị ewee bụrụkwa ofu, were ofu onu na-ekwu, wee na-ekwu na-ajụ na-asị. ndị nke na ụmụ anụmanụ nọkọchara asị na anyị eje na nwamba na ote na o mewere ụmụ oke ihe, ewee kwuchechezie na anyị eje jide nwamba ma ya eriri, ewee jụbazie onyezi ya eje were eriri mmanye nwamba n'onu. arụ anyị tụrụ, kedu ụzọ ichere ya aka mma? maka na Kpakpando emego nke ya ịpụta kịta igosi ndị Igbo ife niile gbasara Igbo na nsọtụ Igbo niile. Kpakpando anọrọgwo gidigba na-echezi ndị Igbo inye nkwado.
uwe na-ajụ etu a ụlọ ọrụ Kpakpando adịgo, kedụzi onye enere anya ga-emu ekuni njem maka na Ikemba Nnewi ọgbana kedu onye a na-ene anya, kedu ife ji nkịta ọnwụ oshugbu ka mgbe Ikemba Nnewi malitere ije agha a na-akpọ agha Biafra, ọ bịa n'Igbukwu were ọfọ, ọ bịa n'obodo a were ọfọ. Mgbe ọ malitere ịzụ ndọrọ ndọrọ, ọ bịakwa n'obodo a were ọfọ. Ife anyị ji ekwu ya bụ agwabụ onye gị ife mgba sị na ọ bụrụ na asị onwe na onwe nchu agba ngana, ife a ga-eme bụ ụlọ ọrụ Kpakpando zuru oke ịkwado ya, ha ga-eme n'inkwu ya. Ife a ga-eme bụ abịa ezie ndị Igbo ukwu ozi, zie ndị Ara ozi, zie ndị Nri ozi, zie ndị Okotu ozi, ezie ngalaba na bụ ha bụ ndị wubere ugbo eze kara aka n'ala Igbo n'oge gboo. Ha na-abịa onye bịa ọha olo, onye bịa ọgwa ndị ọzọ ihe ichere iji wee bụrụ isi, ihe ichere iji bụrụ okenye. Maka na ịsị na nna gị mụrụ gị, igosi na ofu ihe nna gị, ihe ejiri mara nna gị. Mpụta kịta asị na ọgụ bụ nna m, egosi n'ime akwa iyiri, egosi n'ime akpụkpọ ụkwụ iyiri, egosi n'ime ofu ihe iji were bi ndụ. Ị na-ahụ ụlọ ya esi ike mma na aza diọkpara na-egosighị enyi nna ya, onye enyighị nna ibe, onye egosighị ebe nna ibiri egosighị obi nna ibirikwa na ya, onye asị na ịbụ diọkpara. O nwere ihe asị na aghara obi aghara ibe ọjị. Ịbịakwa ị na-enekwa anya efu na na ine anya n'ime efu na onye ọ na-abi n'obi na o nwere ihe ọdụba na ihe yarịma ama dị n'obi a eji asị ya ebe a bụ gịnị na ebe a bụ obi n'eziokwu. Ọ ya mere o ji wee bụrụ na anyị chọọ iji ka anyị Igbo ọnụ, ndị Kpakpando nwere ike ime nwunye. Unu enwego igwe nsa ozi, unu ama ọkwa na unu chọrọ ndị obodo dị etu a dega akwụkwọ, onye ọbụla abịa edobe igwe a, onye ọbụla ịmara ihe isi iji wee bụrụ isi ha ụlọ ogu ka ndị mmadụ fụ afụcha kpọrọ kpọta eme gịnị agba n'ihu ehi. Ụmụ ihe niile ndị anyị na-eme isi ka isi na ndị igwe chọọ ọnya ọ gaghị aba. Ihe anyị sikere onye ha aba bụ n'afọ 1906 ka ebido ya na-akpọkwa warantọ. Igwe a na kịta echi 1906 ka o bido kwuo warantọ. Ọ ndị ọcha bidoro kwuo warantọ. Kedu ndị nyere warrant chief n'oge gboo? Kwọ ndị aga ịbịazi eche ndụbe gị, ọ bụrụ ịnata onye ọcha ikike ịbịa chịba ndụbe gị, kwọ mkparị ka ọ bụ. Ndị niile bụ ndị chịrị igwe n'oge gboo bụ ndị ọcha kpagharị akwụkwọ asị na ọkwuo warantọ. Ọ dazi oburu egbe na-akpagharị a na-eze ruo kịta efu na ọtụtụ obodo ka na-abụ aka na-anyama ha ndị eze ha nyawa efu na isikwa n'aka ndị achọba ịma akwa na ịba ịkwa na ndọrọ ndọrọ na ịchọ onye chọọ ya n'ọdịnala. Onye bụ diọkpara abụ diọkpara na eto esi ya eme bụ ịbịara na Igbo ukwu isi aha kedu onye bi n'isi obi ha, akpọ onye bi n'isi obi ha, ije na-adazie n'isi Okotu kpọta onye bi n'isi obi ha, ije na Nri kpọta onye bi n'isi obi ha, jee na Arọchukwu kpọta onye bi n'isi obi ha, maka obi na-akụ eze. Ọ ndị abụ n'Chukwu tiri na obi ha anọkọta abie n'obi ọgụsị nna gị mụọ gị ebe a mụrụ gị etu o si ọ nọtara chi ka ọ bụ ịgbacha na anọ n'isi obi abịazie ekwuo nke bụ eziokwu. Maka onye ahụ na-asị na obi pụta gị ebe asị oje ha na-abalị na abọchị, oje ha na-ezu na-asa achaga. Maka onye nọ n'obi isi obi ga-ejide nri ọfọ na-asọpụrụ eze ahụ efere. Ya mere na ịchọ ọ na-eketa ekwu na ndị masị gị igwe ndị na-achị ndị Igbo n'oge gboo bụ ịma mgbe anyị na-ekwu okwu maka arụsị nsị gị na arụsị bịara abịa. Arụsị bụ ọgwụ ndị be anyị ji je agha n'oge gboo, mere arụsị ji adịkarị ebe n'isi obi. Ije n'isi obi chọọ ịma agha n'one ha nụrụ n'oge gboo, ego arụsị nne na mbara ezi ebe ahụ ọnụ. Arụsị n'one hụ na mbara ezi n'ebe ahụ bụ agha n'one ha jere. Maka ọ na-abụ eje ije agha n'oge gboo, ọ n'obi ka a na-eje daa mba daa ngwumba adachacha edobe arụsị ya eduje ọgụ ahụ. Ihe ji akpọ ya arụsị ebe arụsị ọgwụ, maka na ụlụ ha anụ ọgwụ emeri ụnụ n'agha. Okwu dị ya ọnụ ya arụsị ọgwụ ya ngwụgwara afọ arụsị ọgwụ agwọrọ agwụ ejije agha ka ọ ghara ịrụ ka e wee jee nata ejeta ha nata nke ahụ agafeene onwekwa agha ọzọ dakpara na arụ agwụkwọ ọgwụ ọzọ. Onye ka o ji anyị ịbatara na ofu ngwuru efu ihe dịka udo na-atọ kwuo ehuru na-atọ kwuo aha arụsị na ụzọ ịtọ na ofu ngwuru. Ọ pụtaziri na nke a tụrụ nke atụọ nke ma ọ bụ na nke na nke abụzi ọ iji gosi gị agha n'one ejere n'oge gboo. Agha kara aka ka a na-eku nnukwu arụsị wee ji maka na ndị be anyị kpere n'oge ahụ na ị na-anụ nke anụ ahụ na-anụkwu nke mmụọ na agha na-ada ịbụọ ihe akwado n'ụzọ abụ n'ụzọ.
efere ya ọ ihe ndị be anyị ji eji agha mgbe a na-ekukwazie maka ọ bụrụ na oduchi agha ejechaa n'agha nọtazie hapụzie mba ọ sị ihe na-egburi ọkụ ihe na-egburi ọkụ kwa ahụ oge ahụ iji je ọgụ ahụ igbukwara ya ọkụkọ a ka eji agụ ya egigide na iyi na-eme n'afọ mana echebazie nke bụ omenala anyị efu na nwe nnukwu omenala anyị na-eme anyị ndị be anyị na-eme ịwa ji bụ omenala anyị onwe ha arụsị a na-awarụ ji nwe ha arụsị a na-awarụ ji iche onye ya awarịrị ji bụ ikere enwere n'obodo onye nọ n'isi obi enwere okwu dị ebe ahụ maka na o kwere m ghọta na ọtụtụ obodo na-abụ onye eri ji o nwere arụsị ahịa jewara ji o nwekwere nke a na-akpọ ọhịa jọrọkụ ihe a niile ndị be anyị enweghị arụsị a na-eji awarụ ji kama iyi ekwu uwe ịkpọ ji n'ahịa ndị bụ na Igbo ukwu ka Igbo niile ebe niile na obodo ọbụla ya gosi na ji akana igosi na ji ahụ akana abụ asị ịchụkpu ji na mmụọ ịghọtara nna kete asị ha na-eme njọkụ ji ma ụmụ ihe ndị aga gị niile ndị anyị fọrọ a na-emebi ji gosi na ji akana onye ya egosi na ji akana onye eze mana ha na-eje n'okwu arụsị gịnịzi ka a na-eje n'okwu arụsị eme ihe a na-eje n'okwu arụsị eme ebe ije eze mmụọ kọrọ ji onye isi mmụọ kọrọ ji iji gba arụsị ya na ji akọrọ eme gịnị akana mana onye gbacha ya onye ya ekwu na ji akana si ribe ji ka ụmụ mmadụ ribe ji bụ onye eze obodo ka ezi ihe ọ bụ na arụsị bụ maka agha sọsọ kedụzi ihe eji agbakwunye ya ma iri ji ya ma ọ bụ amụta nwa si a na-eme nke a na-eme nke a kedụzi ụka ka m were nkịta ụka fada ihe fada bịara ọ bụ ka maazị mana ọ na-eme mmiri chukwu ihe niile so n'ọrụ ya ihe niile ndị anyị fụrụ aga onye arụsị bịara obi iduguje n'agha ọ bụzoro nkwazi ihe ọzọ sị gị ije na-emeri ị na-eje na-emeziri ya ọ dị mma ndị Igbo unu furu ka o si aga ihe aka ya eme buru ibu maka na onye ara sị na ife ya eme ka ga-etinyekwara egwu ya agba n'ahịa n'ihi ya anyị Kpakpando ga-eji nwayọọ nwayọọ na-adọbiri ya unu na-adọbi ya anyị na-agbari ya unu furu na oke afọ ụzụ kere Kpakpando ọrụ Kpakpando ga-arụ ọrụ a mana ihe dị mkpa bụ ụbọchị anyị kpọrọ ndị Igbo ukwu faza ụbọchị anyị kpọrọ ndị nri fazakwa ụbọchị anyị kpọrọ ndị ụmụ arọ faza ụbọchị anyị kpọrọ ndị Ọnụcha fazakwa nke ọzọ asịkwana na mmadụ rie nri o wee mee gịnị kpawa ike anyị chọrọ nkwado ka ife ndị a niile maka na nkịta o dogo anyị anya na achọsiri Igbo ike ka ha bịakọnata ọnụ maka na a sị na ukwu eze ejikọrọ ọnụ na ahịa ahụ mgbaji mana ọ bụrụ na ha nọrọ ofu ofu iji ka ijidere gbajie etu esi egbu ụmụnne anyị ma n'ugwu ma na mgbada adịghị anyị obi mma anya ka anyị ji chọsi ike ugbu a ka anyị bịakọnata ọnụ ya ụbọchị ọbụla Kpakpando gbara oku za ọzọ onye ọbụla gba mbọ fụ na ọ na-enweta Kpakpando na-enene Kpakpando mgbe eteghị aka Kpakpando ga-abụ free to air onye ọbụla ga na-enweta ya ebe ọbụla anyị na-ekene unu ugbu a anyị ga-emechi n'ụbọchị nke taa ma ọ bụrụ na anyị metụ obere okwu na-abụ aka anyị emechi ya nke mbụ ị ga-amụta taata bụ na arụsị abụghị omenala Igbo nke ahụ ihe ya eji n'aka n'ụbọchị taa ọzọ iti mmọnwụ abụghị omenala Igbo anya bụ ihe ọzọ ịghọtara ofu okwu anyị ji aka ebe a taa bụ na oriri ji bụ oriri jikọtara Igbo ọnụ ụbọchị na-abịa mgbe anyị adọriri unu ihe gbasara ji na etu ji si bịa na etu esi wepụta ya mbụ na etu esi bido iri ya n'ala Igbo na ihe kpatara eji yibe ya efe o wee bụrụ eze nri yibe ọjị efe o wee bụrụ eze mkpụrụ osisi ewere ya adọtụ ike Chineke emechaa anyị akọkwara unu etu Igbo na njem ha si aga na afọ a na-akpọ Igbo na ife a na-akpọ Biafra na ihe ndị ọzọzi gabazia anyị ka ya ewetachara ya unu ọtụtụ ihe dị n'ukwu n'ọyọ a ga-adọrịrị unu na Kpakpando mana ọ nkwado unu ka anyị chọrọ ugbu a ọ bụrụ na anyị kenesi ekene anyị ga-egosi unu mbarakata niile ebe a etu o si dị oke afọ ozu nnukwu mmụọ ka ịbụ mgbe Kpakpando gbatara na Igbo ukwu anyị fụrụ na enwegasịrị ọtụtụ ihe egwutesịrị n'ala n'afọ one ma one gara aga maka mgbe ị na-ekwu okwu ị metụrụ aka na onye si na nna ya bụ na anya ụdị akpara na ọ ya egosi ebe e niri nna ya egosi n'ihe mkpọmkpọ ọrịa nna ya jiri bienu nwere ọtụtụ ihe dịka nwere eziokwu dụtabara n'ihe ị na-ekwu ọ ka akwụkwa na m ekwerechego n'ihe ị na-ekwu
nsogbu adị. Maka anya ka ya ajụ ajụjụ n'ọzi ndị mmadụ nye nkwado anya abịazi tiribe ya. Anaghị azọ diọkpara azọ. Ọ Chukwu na-enye diọkpara. Nwere ọtụtụ ihe anyị fụrụ yibere maka na o nwere ọtụtụ ihe anyị fụchara ma ihe ndị egwute na anụkwuru nnu afọ gara aga anyị fụrụ aka ya abụ anyị fụ ndị nkwado aka ya ewepụtachi Kpakpando ga-ewepụta ya gosi ndị Igbo n'ụwa niile. Kedu ụmụ ihe ndị a egwute anyị fụrụ na isoche na ndị na-ahazi ya kedu ụmụ ihe ndị a kedu gasị mgbe egwutere ọ dị ka ọnụgo afọ one ewee gwupụta ya. Ihe niile n'ebe ahụ onweghị nke arụ n'anya anyị a. Ụfọdụ n'ime ha ka arụ dị ka ebe narị afọ isii 600 years mgbe a mụchara onye nzọpụta. Ụfọdụ ka arụ na 650 AD, ụfọdụ ka arụ na 9th century, ụfọdụ ka arụ na 6th century AD. Ọ ji gosi gị na ndị Igbo ete ha bibere ebe a, maka na tupu ibido ịkpụcha ana ijegoro ebu ụzọ biri ụlọ tupu ikwuwe okwu eru obi rụba ihe niile. Ọ bụghị mgbọsị izi ịbatara ka ị arụcha ihe niile na nje ya batago na ịkwa ya ofu ebe wee bido rụba ihe ịrụchazie nọdụzie ofụma iwe nesasịba anya chọbazi ụlọ be gị mma. Ọ bụghị onye akpụbeghị blọkụ gbaba ụlọbe otebe ohia bụ ụlọbe nzu. Ọ ya bụ ihe mere na ihe ndị ahụ egwute na ụfọdụ odegisi gị ite ọnụọkụ the bronze pot bụ ihe anyị ji agụ ọkụ n'oge gboo. Nkwu eketa ụfọdụ achịbụ ọchị mana ịma ihe m na-ekwu na mgbe anyị na-eto na-enweghị machis dịgodo ọ dị o pere ezigbo mpe na etu esi eme ya bịa nata akwụkwọ mgbe ahụ ị na-ebe anya mara ndị ahụ na-asụ na mbara ezibe iweta ngụ ịgwa ụmụaka kịta na-eji ngụ oyibo eji agụta ọkụ na ọkụ na ala ahụ inweta oje ha ekwe gị na eje gụta ofu mpeke n'ọkụ ịnata agwa ahụkere ọkwa ya na ahụ ukekwazi na-esi nri onye agbata obi bịakwasịkwa na nke ga megara gụrụ ijuzie m ka ndị agbata obi sichaziere nri abalị ọ na-akpụcha apụtazi ụtụtụ ejezie n'ekwu ọkụ ahụzi ntụ ọkụ eji wee megide ọkụ ụtụtụ ka ya ga-emezi ọ ya mere eji were na-enwe obi mere eji inwe dịka onye dịka ọdị obi dị etu a. Ị ghọtara ya? N'oge gboo ka a na-abịa eru eje n'isi obi a akwa ya ọkụ were nkụ ụkwa aka eji asị na ohike amaghị mgbe e kere nkụ ụkwa maka ọ na nkụ ụkwa ka esi enweta ọkụ ahịa ụra na-esi ojikọ ọkụ na-anọ ya na nkụ ụkpaka ọ ya nkụ ụkwa mere enweghị etu esi eke nkụ ụkwa ka esi eke nkụ ndị ọzọ kwa ịma ka esi eke nkụ ụkwa a na-atụ ya n'ibe na ọbịa na-atụ n'ọnụmara ọ bụghị etu esi eke nkụ ụkwa na be unu etu esi eke nkụ ụkwa abịa kịta nkụ ụkwa nke onye ibu ụzọ zọ nkụ ụkwa ọkpa ya nwe nkụ ụkwa kịta ju ebe a oke ịzọrọ ọkpa bụghị onwe anaghị eke n'aka anaghị abịa ekeje achịba ụkwa daa kịta nkụ ụkwa daa ebe a ịgbado ha rajeruo nkeda niile ahụ ebe niile ọ na ịzụtara ọkpa bụ nke gị a na-esi n'ọkpa ọya ka ndị be anyị ndị gboo ji asị n'oheke anaghị ama mgbe e kere nkụ ụkwa maka ị nọ na-eche ka egbuchaa nkụ achịkọtazie onye ọbụla kedu nke a ka ihe ha agba maka na ụkụ ka ịzụtara n'ọkpa bụ ka iji ana ya mere n'oge gboo na nkụ ụkwa ahụ a na-ebute na-adịba n'isi obi eji emekọ ọkụ ị bịazie fụ ihe ahụ ị hụrụ bụ bronze pot a ka a na-edobe ebe ahịa agba ọ bụrụ na ịchọzie ọkụ i were egoro ọkụ wee na be gị wee megide ọkụ wechi ya kwa n'obi ihe eji abịa agụrụ ọkụ n'obi ọ ya mere na ụfọdụ na-asị na ya egbutekwa ebe ọzọ anyị na-agwa ha na ogwe ebe ọzọ eji egbutete ebe ka ihe eji agụrụ ọkụ n'obi eze na ịchọwa chọchacha ebe niile na obodo ịhụ ha ọkụ ije egwu igwe i were ihe amegịnị gụrụ ọkụ na be gị tinye na be gị sikwazie ebe ha wechiatakwa nke ahụ dị na nke be igwe ọ ya ihe eji agụrụ ọkụ n'obi igwe agaghị adụ ka ihe eji agụ ọkụ na be onye ọbụla maka na ịchọchacha ọkụ ebe ọzọ ịhụ ya ihe ahụ ya na be igwe ọ nke a ịkwụwagodo ofu n'ime ihe ndị ahụ egbutere na Igbo ukwu mmechi afọ anyị ga-egosi ya ndị Igbo mana ọ gaghị abụta ọ ga-abụ na mmemme ọzọ site na nkwado unu nwa bụ ndị Igbo ugbu a ihe ekene ndị Igbo enyefe ndụmọdụ n'ụbọchị nke taa anyị ewee yiwezie ụbọchị anyị abịazi ịgbara ife ndị ọzọ ndị Igbo ekene m ụnụ otu ihe ma bụ na anyị ga-adụ ka echi maka na echi anaghị agwụ ọ ya bụ ekpere ndị gboo anyị ga-adịrị ka echi maka na echi adịghị agwụ ohu anyị na mma ka ezute mma ohu anyị na njọ ezechite oke na Chukwu abịa ma na-eru na ya anya maka na onye si na nna ya ji ebi Chukwu ka eri obodo otu onye bi ka mara ka ọ na-adị onye nwe anyị ruo ichekwa anyị ka ya ichekwa ihe chere akwa ataghị ata
zọpụta anyị n'aka ndị ilo anyị, zuo ndị Igbo ebe ma onye anọ na, maka na anyị bụ Igbo, anyị anaghị emesi mmadụ ike, anyị anaghị emepụ ọbara. Onye nwe anyị ekwesịghị ka ọbara anyị na-akwafu, ọbara ndị Igbo a na-akwafu ka ọ na-aga n'iru. Nye anyị nke anyị ma mee ka udo dịrị ndị nke gị. Igbo bụ Igbo, daalụnụ. Kpakpando na-eti eti, maka na ikwuchekwa aha unu ọrụ mgbasa ozi ya atọka Kpakpando, maka ọ Kpakpando na-anọ na ngụm igwe. Ọ Kpakpando bụ na igwe na-ama mma, maka ịpụta ha ana n'abalị fụ ha na Kpakpando ịma na mmiri eyighị ezo, maka ọ bụrụ na mmiri enwechighị chi ụbọchị eteka. Daalụnụ. Ndị Igbo na-ege ntị, unu furu ka o si ada. Ọ bụ oge omenala na ọdịnala Igbo ka anyị nọ. O wee bụrụ n'ụlọ ọrụ Kpakpando, o wee bụrụ ka anyị si fụ ya n'ụbọchị nke taa, dịka anyị si gwa gị, ịkpọ anyị n'akara ekwentị ị ga-enweta anyị. Ụlọ ọrụ Kpakpando agbaratago n'ala Igbo. Anyị chọrọ nkwado unu ka anyị wee gaba n'iru. Ụbọchị ọzọ anyị aga n'iru ịgbaliri unu omenala na ọdịnala Igbo. Onwe ịrụrịta ụka ọbụla ị nwere ike idete akwụkwọ. Ị na-anya na onyonyo ị ga-afụ akara ị ga-eji dinye ya, ma ọ bụ ịkpọ anyị n'akara ekwentị ndị a ga-egosi gị na onyonyo. Ọ ga-eru anyị aka inye anyị nkwado ma ọ bụ kpọọ anyị n'obodo gị. Anyị abịa wee fụ na ihe niile a anyị na-achọ na anyị nwetara ya. Igbo ga-adị, Igbo ga-adị, Igbo ga-adị. Ekene m unu. Ọ ka ọ dị. Bijek echirechi Igbo abịala ọzọ. Ndị Igbo ndị ọma njem ọnụ na m ekene. Ndị Igbo ndị bụ ụmụ Izrel bịa nso. Ndị Igbo ndị mụrụ nze m okoro ga-enu m ntị. Ị na-asụkwa asụsụ Igbo, ị na-eyikwa ndị Igbo, ị na-erikwa oriri ndị Igbo. Na-asụkwara ụmụ gị Igbo, ị na-asụkwara enyi gị Igbo, ị na-enwekwa ọṅụ n'ebe Igbo. Ọkwanụ Igbo Chukwu nyere anyị n'aka, ọ bụ ya ka anyị bulitere ka ụwa. Ọkwanụ Igbo Chukwu hụrụ n'anya, ọkwanụ Igbo Chukwu kere gọzie. Gosi onye Igbo na ịbụ Igbo, gosi onye Igbo na ịbụ otu, gosi onye Igbo na ịbụ otu, biko gosi nnu ya na ịbụ otu. Sụbakwa asụsụ Igbo, biko sụbakwa asụsụ Igbo, biko jidekwa ejiji Igbo. Kụziere ụmụ gị Igbo, kụziere enyi gị Igbo, baba akwafa ndị Igbo ndị ọma. Ọbịa enyi m, kedu maka nne gị ochie na nna gị ochie? Kedu ka ha mere? Ị chere na Chukwu dị nzuzu wee debe agbụrụ? Kedu maka ndị ọgọ gị? Ị tụkwa ụtụ ụmụnna gị nke afọ a? Kedu maka nne ma ọ bụ nna gị megwara agadi nke ị hapụrụ n'ụlọ? Ị na-echetakwa ma na-eleta ha? Ileghara ha anya ga-ebute iwe Chineke na ndụ gị. Ọhaneze ndị Igbo, otu ka anyị si fụ ya na Igbo Ukwu n'ụbọchị nke taa, anyị na-egosi unu ihe ndị a. Ife ndị anyị fụrụ ebe a bụ onyonyo na-esetere esete. A na-akọwa na n'ihi nchekwa na ihe ndị ọzọ na ihe ndị a dị n'obodo Igbo. Ekene mbụ.